It is a painful something that Awka tụwara akị abụgo onye eleziri elezo. Awka tụwara akị, Awka onye ọba. Onwe na-amara Awka tụwara akị as far as we know na this east. Yes, onwe na-amara. But now, Governor Chukwuma Soludo ejidega Awka tụwara akị si na aka ya adịrọ ọcha. Since almost 2 months now, all the fans niile, all people niile Awka tụwara akị nwere withdraw go back ebe Awka tụwara akị nọ. Yes, onye withdraw go back. Mgbe ife dịrị gị na mma ka ga-ama na ị nwere ya si nwe friends. Yes, mgbe ife na-adịrị gị na mma ka ị ga-ama na onwe nkwo gị n'azụ. Yes, onwe nkwo gị n'azụ. Check, go online, check updates gbasara Awka tụwara akị. No more updates again. No more updates. But Awka tụwara akị megide webata na bịa fụrụ na ya fụrụ na o nwere thousands of friends. Oge unknown friends. So more like ike eat, nkata ọgwụ, ike iyi. Check his alien. Where's the friends? Where's no more updates about them again? But for Kasa Batana, if you that na found with unknown friends. Friends didn't matter iye Sarafa, but enemies Nandoge. Yes, if you bring him in or you bring him in or one book back go to whatever it's not so guinea me one body should not get the killing. Checking someone like Million Wiro. Million Wiro, aboro Million Wiro for questioning. Within 3 days, Obatago. Yes, within those 3 days, Million Wiro abata safely without no any delay. Something came ebe Awka tụwara akị no. Awka tụwara akị for questioning. From questioning, ejide Sinoga no prison for 20 good years. Till today, Awka tụwara akị abatabe. Ekehit abatabe. Onye Jesus abatabe. 3 of them bundi abo for questioning. Abofa for questioning. And after that, abofa for supervision. Na reabefa. E we after that na iyefa na ekwu aburo ko isidere. That na fa na work ite. Now go many things. Oh ya mere Governor Chukwuma Soludo ejide Awka tụwara akị till today. With onye Jesus. With nkata ọgwụ ike iyi. Ibe ifo mere ụwa gbambo ko baka go to show na ka get clean. This one can get clean no matter who you are, a carry government. Because one man from that no can you bribe na this thing na for na. Awka tụwara akị aka give bribe since aka get bail out. I'm not give bribe. But Governor Chukwuma Soludo kwetiri. O kwetiri si no chọ bribe. No matter amount so gi wete. That you must surely remain there. That you must surely remain there. You often ekwu for me no wa gbambo ko baka go to. Because one day shall be one day. Oge sejuru aka ga enwe se bagage degi ko kwa brief mota dey run gbambo ko baka go to. Thanks for watching.